Sowore Nnamdi Kanu abidia. Agwa ngwa na Sowore emegide ihe ni na ha na emegide pull attention Atiku asị ya join go. Biko onye ka anyị nwa bụ ndị Igbo boss that we cannot join to free our brother and to bring peace in our community. Kema Kazenko. Odogwu n'okpo. Pụtanụ na mmiri erigo ndị Igbo. Ọ bụ na ya sọpụta nwere maasị Nnamdi Kanu, onye ga-asọpụta anyị? Ka maka Reverend Fada Ejike Mbaka pụta n'oge setigo bịa na ka ijewa Abuja 28 October. Ka maka Ebuka Obi pụtanụ. Ebuka Obi osetie pụta ka ijewa na 28 October. N'ihe eji amara dịka elugonu. Nsị ga nwetara ndị Igbo n'ụtụtụ a bụ na asị na okenye ya daa nọ n'ụlọ ịwa ma n'ọgbụlị. Nke pụtanụ na ị na-anya n'ilu akwụkwọ a na ihe onyonyo na-eme n'anya n'elu elu. Ị ga-afụ ebe Atiku Abubakar dere ozi. Ị ga-afụ ebe Omoyele Sowore dere ozi. Atiku Abubakar bụ onye Hausa, Omoyele Sowore bụ onye Yoruba. Kedu ife ha na-ekwu? Ha na-ekwu na Maazị Nnamdi Kanu bụ nwa okorobịa nke ndị gọọmenti iji ọ bụzi na-eji ya n'ụdị no law of the country ji ya kama na-ejizi ya no power. Ndị nwe obodo a ndị Nigeria bụ property fa jizi power mee gịnị jide ya. And ana m agwa gị eziokwu, nwaanyị anyị nwoke bụ Sowore onye Yoruba agbago ọtụtụ mbọ n'obodo a ọ na-eme ya iche nọdụ amịta mkpụrụ. Eji wee sị na consistency amaka n'ihe ọbụla na-eme eme. Mụnwa bụ Ezeaku Ejiofor na-akpọ ụmụ Igbo niile ka anyị pụtanụ na 28th of October ka anyị jewa Abuja ka anyị demand for the release of our own brother. Nke pụtanụ maka ọdịmma ma ndị Hausa ma ndị Yoruba ma ndị Igbo. Na achọrọ m iji opportunity wee kpọọ ụmụnne anyị afa ndị Igbo ka m gwa gị eziokwu. Ihe nji si ka mma asụsụ a ihe onyonyo a n'asụsụ Igbo ọfụma bụ gịnị ka anyị manụ ya anyị kpara dịka ụmụnne. Ndị ugwu na ndị ofe mmanụ na wọtazi anyị na anya enweghị mmadụ. Ana m agwa gị eziokwu. For example, ya na na-ekwu ana m enye instances. For example, Sunday Igbo ejibi eji arụ na-eke jikwe ya arapụ gị na nezienụ ndị na-egbu mmadụ, ndị na-atọ mmadụ, ndị Boko Haram ka Nigeria gọọmenti ji na-akpa udo na-ekwe hụ na ego ka ya enyefa udo wee cha. Nezienụ nwanne anyị nwoke bụ na-agbasa ozi na Facebook just igwu okwu na-ekwu okwu nkịtị maka na eziokwu na-agba onye ojii agba na ntị. Ihe na-esere m na ndị baị kịta bụ na ngwa ha eziokwu nwa kwụgwọ ha na-akwụ m enwe ego na-enweta na onye na-eji m can I spend with my own money. So ihe Nnamdi Kanu mebu gị n'okpuru eziokwu and o mere anything against the law. Na ọsịrị gịnị na ihe achọrọ nwere onwe na mgbagwa na-akpagba anyị dị too much. Na oge erugo mgbe ndị Igbo ga-apụtanụ ihe niile aha anyị nwere n'ala Igbo oge setigo kedu nji gwagwa enweghị onye Hausa maọbụ onye ofe mmanụ ruru level Nnamdi Kanu onye Igbo ga-ejide nwu na nga. Ka m gwa gị eziokwu, jee police station anyị niile nọ n'ala Igbo nweghị bọsọ onye abụghị ya larụ na sel chifu ọ dịghị possible. Ọ bụrụ na Igbo onye Igbo kpọchinigo onye Hausa kpochie onye Hausa onye abụghị n'ala Igbo kpochie jos ọralụ na sel chifu wee nye aka ịnụ ka mfụ gị. Ọ bụ na onye Igbo ka ewu na ndị abụghị na-akpashuo ndị abụghị na-akpashuo na kpọmkpọmkpọm. Ị ga-afọ onye abụghị mmeri sụrụ mmadụ mma ma ọ daga o jisiri enike gbara ọsọ gbaba n'ime barracks ekwudobego onwe maka ya enwe eze ga-ajụ maka ndị Igbo niile chụrụ ya ọsọ ebe a ga-atọ ọnọ na bayad. Nobody will go to dance of him anymore. Ndị Igbo ji si na yiri n'Igbo amakalịsịa na gidigidi bụ ugwu eze. Ndị Igbo governors the whole world na-asị na ọnụ nwa ji Maazị Nnamdi Kanu mana n'ime onwe unu nwa ma eziokwu ma ọ bụ nwa ka ekeji isi n'unu jide Maazị Nnamdi Kanu ada asị n'unu kwụrụ ụgwọ ka ejide ya kama na enidere effort unu Soludo na-eme ike ya. Soludo meche sekpụọ Nnamdi Kanu dowe na Ọka na saịda Roma see ya free Maazị Nnamdi Kanu dowe which ga dị the banner ka dị die. Anyị na-akpọ ndị Igbo niile on 28th of this October ka anyị chama acha ndị omenala bụ ụzọ eziokwu niile na ndụ pụtanụ. Anyị anaghị eji mee peaceful march. We are going to plead to ndị ji obodo ndị nwe obodo maka onwe ndị nwe obodo ka ha rapụla anyị nwanne anyị n'ihe na-egbu anyị n'ala Igbo. Ndị na-agba egbe na naba anyị na-anụ ha na-ekwu na ọ bụ na arapụrụ Nnamdi Kanu na egbe ga na-ada. So ana m akpụ ihe niile Igbo jide ebube ihe niile Igbo jide ebube onwekwenye m echi ndị ahụ nwere ike bịa kpụrụ tumoro as a former governor as a wealthy Igbo man. Ọgwa na anyị ga-eji nke Nnamdi Kanu akịta bido ka anyị were ya bido ka anyị zobe onwe anyị n'obodo anyị nwaanyị nọ. Onye gwa gị na emegbu anyị n'obodo a onye abụ okwu asị onye ajọs maka na ọ na-enweta ego from obodo a wee na-azụ family from Nigeria government. Repeat eme ọzọ ekpuo ome ọzọ enwe onye nọ level Nnamdi Kanu n'ugwu Hausa ma ọ na Yoruba onye Igbo bụ president ga-ejide nwu na detention for 1 year. Enweghị nwanne anyị nwoke nwere ihe o mere nga onye kpọrọ atụ ya nga court wee sisi rapịa ya na aba discharge akpụ itie the matter
una ka were power unu ji nwere obodo a mee gịnị jidie. Kedu mmadụ dịka Onyema Allen, the CEO of APs Nigeria Limited? Kedu ebe ị nọ? Pụta on 20th of October, ana m akpọ gị. Kedu mmadụ dịka Governor of Anambra State, His Excellency Chukwuma Soludo, oto gị gbara mbọ maka ke Nnamdi Kanu, maka nke anyị fụrụ ka anyị egwu imechekwa osisi kpọnye gị Nnamdi Kanu na ị ga-analụ shọtị. Anyị na-ayọ biko pụta ka anyị chaje. Ke mmadụ dịka Chief Alex Oti, the Governor of Abia State, pụtawa na 20th. Onwekwa eme echi ndị ahụ nwere ike nwere ofu onye n'ime unu tukpuo n'ime. Ana m agwa gị eziokwu, ọkwa anyị nwa ga-abịa kwuolu unu. Governor of Enugu State, Peter Ndubisi Mba, oge elugo pụtawa na 20th of October. Ọ bụ na anyị bụ Igbo bụ ofu, ọ bụ na anyị bụ nwanne, ọ bụ na anyị si na Nnamdi Kanu enweghị ihe o mere. Ọ bụ na otu si eme ya na ụnụ achọghị ya, edunete nwanne adọ ya ndụmọdụ n'ụlọ. Onye ọbụla mụdị nwanne onwere, enwe onye dị isi ike n'ụwa. Ma ndị na-eme isi ike mewe isi ike n'ezu, onwe ndị na-eme isi ike bụ egbe agarị na Igbo na-ekidnapụ ndị mmadụ. Mana isi ike nwanne anyị bụ gịnị? Na na-emegbu ụmụnne anyị. Ka anyị nwere onwe anyị, ka anyị makara ma anyị ga-azọpụta nwa onwe anyị. Kedu nwanne anyị nwoke gọvanọ Ebonyi steeti, Gọvanọ Nwifuru, pụta n'oge elugo ka anyị jeenu. Onwe onye na-esi ele ya na nwanne ya, mbọ niile anyị na-agbakwa ka Igbo dị mma. Gọvanọ Nwifuru pụta 28, onye ọbụla pụta ka anyị ma na nke a ka m gwa gị eziokwu. Ọ bụrụ na ihe niile na-akpa afọ Igbo pụta, all these prominent people pụta, ndị Hausa ga-anọgharị, Yoruba ga-anọgharị, na-anọgharị n'isi gị, n'isi ụmụ gị. Na-eso were emekọta gị ya nika ya na Nigeria na-emegide pull all the attention of Atiku ajoin ihe nje preach maka practicality. Igwe bụ ike, ndị Igbo kwuru okwu niile asị gị gịnị? Igwe bụ ike. Ofo isa dị eme ọfịa, ukwa iza dị eme ya mgbaji, adị eme ukwa iza mgbaji. Pụta na ka anyị dịka ukwa iza, pụta na ụmụnne ka anyị bụ nwe onye ga n'ụlọ anyị ọgụ, ọ bụ na ya nọ dị ọgụ. Kedu maka nwanne anyị nwoke bụ former governor of Ebonyi State, nke bụ onye isi ndị ọrụ today na Nigeria, bụ Dave Umahi? Pụta n'iso n'ihe Igbo jide ebube, iso na onye agha bafụ dị mkpa ogologo ime na Igbo today. Pụta na 20th of October ka ibunite Igbo enu. Enweghị onye ga-emeli Igbo, enweghị onye ga-develop anyị Igbo na-abụrụ onye Igbo. Enwere ka onye Hausa dozie ya n'Igbo, enwere ka onye Yoruba dozie ya n'Igbo. So onye ga-edozi ya n'Igbo today bụ onye Igbo. Kedu maka ụmụnne anyị ndị na-anụ afa ha na-akpa ike? Kedu maka nwanne anyị nwoke bụ Yul Edochie? Pụta odogwu na Nteje, pụta n'oge eru. Kedu maka nwanne anyị bụ Chief Atọ Eze n'Ukpo? Ya zọpụta ụmụnne gị. Kịta dị ndụ ka anyị ga-eri uru gị. A sị mara ihe ọmị ga-emerụ mere m mgbe dị ndụ. Tag nwanne ha ncha niile abara ibe kunie pụtawanụ. Tag the whole prominent Igbo people in mafia. Really tag them, not only writing their name. Make sure you use a hashtag on them. Tag banofa. Ụmụnne anyị na Ijele na Africa. Nwachukwu okike abịa manyelu ọgụgụ ise ji agụ egwu. Flavor na-abanye apụtanụ. Kedu maka nwanne anyị Chief Priest? Kedu ihe na-eche? Pụtanụ 20th October. Nwekwa eme echi. Ka anyị were Nnamdi Kanu abidie. Agwa ngwa bụ na sore emegide ihe niile ha na-eme megide pull attention Atiku asị ya join go. Biko onye ka anyị nwa bụ ndị Igbo boss that we cannot join to free our brother and to bring peace in our community. That one has come for practicality. Reality hit ga ndị Igbo. Maazị Nnamdi Kanu is a reality that hit us. Ibuni na na-enwe ọkụ na bai. Ịpụtakwu n'ime abalị ga anya bụrụ problem na be nna gị tiwen. Arụ nekọ fọmụ na ga-anwụ. Ọ jụzọ kalukunie. Nwanne anyị nwoke obi na ihe egwu. Ọkpala ya nke na ọba. Obi Kubana, kedu ebe ị nọ? Kunienu. Gbuo dike na ọgụ ụlọ. Bozie dike rụrụ achọba dike. Obi Kubana kunienu. Joe Izazo dogwu na ụlọ ọbịa. Pụtanụ na iru dike na anyụ mma ngọ. Some of unu nwa m na-akpa family ahụ big unu dị before Nigeria as a nation. Maka na mmadụ adịghị eju onwe ya anya. Mana unu dị very big. Ihe niile na-eti egwu nwanne anyị nwoke Fino. Pụtanụ. Ihe niile Igbo jide ebube na-akụ egwu pụtawanụ. Kanayo, kedu ebe ị nọ? Nwoke ọma, pụtanụ. Zubi Michael pụtawanụ. Ke maka Zenko, odogwu n'ụkpọ, pụtanụ na mmiri erigo ndị Igbo. Ọ bụ na ya zọpụta nwere Maazị Nnamdi Kanu, onye ga-azọpụta anyị? Ke maka Reverend Fada Ejike Mbaka, pụta n'oge setigo. Bịa na ka ejewe Abuja 28 October. Ke maka Ebuka Obi, pụtanụ. Ebuka Obi osetie, pụta ka ejewe na 20 October. N'ihe jemara dịka elugonu.
pụtawanụ ọkụ na-ere ngwa ka ijewe na Abuja Reverend Father ọkụ na-ere ka ijewe na Abuja on 20th October odumeje osetie kita ka ịchọ power ga na in practical odumeje osetie nụ kita ka ịchọ power na on practical anyị don so onye Ichaga osetigo ezigbo mmadụ na mba anọ nwa Igbo jide ebube nwoke omobi ya dị ọcha pụtanụ ihe niile na-ejeli Igbo ozi ihe niile Igbo jide ebube osetigokwa His Excellency Peter Obi osetigo Obidient family Peter Obi dị na mbụ adị lawyer ọ bụrụ maka nke a pụta bịa soro ụmụnne gị ka ije Abuja anyị jiri egbe eje anyị jiri ụmụ eje ọ bụ ihe maka udo na anaba anyị nọ Peter Obi pụta ka maka Victor Ume Chief Victor Ume ezigbo mmadụ na ụga kedu ebe ị nọ kedu maka nwanne nwaanyị every year young nwanne nwaanyị enenebe je họlụ nwaanyị anyị jem ọnụ mama ndị Igbo asa dị na nwaanyị Bianca Ojukwu kedu ebe ị nọ ọkwa gị nwa bụ onye isi ndị foreign affairs pụta nke a anyị na-emekọ ọnụ pụta na nwaanyị na-eji n'ọgụ na ihe amụrụ ka e mere n'ụwa bụ ọnwụ pụta na mmiri erikwa ndị Igbo for how many years jide the only person ndị Igbo ji fụ ụzọ ka m gwa gị eziokwu ewezụga Maazị Nnamdi Kanu ndị na-achị efi ka iwere ga n'Igbo niile ịma mpụta nwa iro ị gaghị apụta nwa iro mmadụ ka eji aga pụtanụ ka iji ewepụta nwanne anyị n'ime ebe ọ na kwere na Naịjirịa gọọmenti atụ ya nga ebe ọ na kọt asịgo ya n'aba onye ejizi ya bụ ordinary human being like me your boss the lodge ya ka mụ na gị na-abụ chekwurukpe ndị agha maka na asị iron sharpens iron pụtanụ on 20th of this month ka ije sobe ụmụnne anyị ka anyị na-abụrụ ndị Igbo na-anọ afa ha pụtawanụ taa gawa afa ncha nne Tony Enumenu ke maka Tony Enumenu onye isi ndị UBA ke maka Tony Enumenu pụtawa nwa Chinawala Oji pụtawa ke maka nwanne anyị nwaanyị Ngozi onye isi ndị Zenith Bank ọwụ Ngozi ka afịa keda afịa pụtawa nwaanyị dị mma pụtanụ onye ka mma akpọlapụ ihe niile Igbo nwere ke maka Chris Okafọ Pastor Chris Okafọ orugo pụtanụ ka ime ya n'igwe mebụ pastor mebụ Reverend Father mebụ dibịa ma ndị dibịa niile ma Pasman Oraifite bịawa na Abuja 28 October ke maka nwanne anyị nwoke ọsọpụta ụmụ ogbenye na Ọkịja ana m akpọ gị pụta Obi Johnson ke maka Obi Johnson Foundation asịkwa na na-ebido n'ụlọ amalụ mma pụwa ilo ka foundation na-ebido kenelu ụgbọ ọrụ ebe nwanne anyị nwoke nọ n'ote gị mebere na-ekwu ọzọ wepụta onwe anyị maka ọdịmma ndị Igbo tụrụ Maazị Nnamdi Kanu unu ncha niile anọ n'afọ ha na Igbo tupu mmadụ emetụ gị aka ochie ya echi ọ bụ na ga-edo ọnwụ Maazị Nnamdi Kanu nwere ihe meenụ ọ gị nwakọ ya bedowe n'ime echi ịpụta nwụ ka maka Rochas Okorocha one of the best governor Imo State nwego because no Rochas today no Imo State Rochas pụta biko pụta His Excellency ka maka nwanne anyị nwoke Hope Uzodimma onye ọcha bịara ụwa n'oji the executive governor of Imo State Hope Uzodimma anyị chọrọ gị onye ọbụla dowe pride n'akụkụ ka anyị mezie n'ebe anyị ka anyị gbuchie n'ebe anyị na ndị Naịjirịa ji anyị egwu egburu anyị n'anya gbuchie anyị na ya igbu ezi onwe anyị kịta ọ dị mma ọhaneze ndị Igbo kụnye n'unu ụmụnne anyị ndị ji nwee platfọm a na-anọ afọ ha na-eweta ozi na-agbasa ozi mmadụ dịka JPAC bụrụ ngwa ọrụ gị bịawa bụrụ igwe okwu gị bịawa JPAC okwu anyị ọnụ bịawanụ ka maka nwanne nwoke Ebonyi son bụrụ your platform bịawa dadị Udu na nwanne ya nwoke bụ Ejimia Udu onye main market bịawanụ mba Abilo Black Ogbuefi main market bịawa Chief Imo oge si etiko ka anyị jebenụ ka maka patient ọzọ ka anyị gabanụ ọkwa kịta anyị dị young ọmgbe anyị ruolu ka nna anyị Pete Edoche ọmgbe anyị ka alụ nka mee old ụfọdụ ụmụnna ya na-anafa ha kịta ama mpụta nzi ilu pụtanụ ụta Pete Edoche nọgide n'ogo na ọ chọrọ ije ngagharị nke a ị ga-asị mba nna m nọla ana ka njechitele gị n'ọnụ aka ya pụtanụ anyị bụ ofu nwanne anyị nwoke bebi ọkụ na Ebonyi steeti nwanne ya na Amala Oji pụta taa gawa na fanchi ofu ka maka anyị choose ezigbo mmadụ na Ebonyi steeti nwoke ọma na-eme ọgụ
ọ ga-adịrị gị na mma pụta na afọ na ya adị n'igwe akpụnyela anyị ugwu ihe niile a na-anafa n'ugwu asụ onye ka esizigodo license business license mana anyị beto esiziri ya maka na nwere ife ga-eme ndị eziokwu nwere ife anyị mere kedu simenti nọ n'afịa kịta bua Dangote nke ndị Igbo one nọ n'afịa ndị Igbo na ndị Hausa ke ndị ka alụ ụlọ ka Igbo nwa eziokwu Igbo bụ the highest upstairs owner today in the whole world individually na na government tiere aka in the whole world from America to England from England to Australia Igbo bụ the highest upstairs owners in the whole world without the help of government ka bụrụkwa na government nye loan ọ na-enye ndị develop ego to build ya na 40-story building na na Dubai or whatever na m agwa gị from scratch onye Igbo go ana ogbu ewu ana ọ setụrụ ụmụnna nwaana ụgwọ youth ụgwọ development fee jeze setụrụ gọọmenti ndị asụ debe na ndị otu ya je kwụzie ha ụgwọ wee bịa mee foundation lụgidelu si apenti waya ọkụ gbape Igbo pụta n'ụnụ taa gị banụ ndị niile ma ihe a bụ the hour arrange this social media space without it amara maybe Igbo karị nọ in all angle ụmụnna anyị niile ụmụ Igbo a na-anụ afa ha pụtawa nọ nkwa ibi bịa na ka ijewe na Abuja kedu maka nwa agata ihe motos oge si etigo pụta n'igwe bụ ike pụta wanụ ka anyị ncha niile jebe Abuja ọgụdị sọsọ platform ahịa o zuru oke a na-agbụ ihe ya n'ọkụ pipa na-afụ ba live with your own page ọ bụrụ onye a na-ekwu ka onye a na-ekwu onye a na-ekwu ka onye a na-ekwu executive ngwa pụta wanụ executive ka anyị jebe Abuja taa ga bụ ihe niile Igbo jide ihe niile bụ Igbo jide ebuba na amafa taa ga bafanụ ihe ji mee gị ka ịdị fame na Igbo bụ ka ịzọpụta ndị mmadụ mmeji my own self wee manụ mgbe m na ndị Zion nwere nsogbu akpọrọ m je Abuja akpọrọ m je First ID ka m gwa gị eziokwu ndị Igbo turupu kata in there the IPO chokwu masị m Mathias, are you a governor in the East? Nsi ya no people no want us rest everywhere nwụrụ ọkụ akwa mmadụ ka eji aga asịkwa na okike dị eke n'ụlọ mana ọ dịsịkwa ka ọnụnọ ọsọ n'ụlọ ka anyị na-eke ike ma ndị mkpọrọ afọ ma ndị ma akpọrọ afọ taa gaba na fahie ụmụ nwaanyị anyị niile gbachiri ike na anụ afa ha ke maka nwanne anyị ọmarịcha nwaanyị Uche ekwu n'ife pụtawanụ dị amị bụ sinetọ nwaanyị na-ejere Anambra steeti ozi ekwu n'ife biko pụta anyị na-ayọ gị ba anyị adịghị mma na egesi gbagbuo di nwanne anyị nwoke di dọla akụnyere right na-ekesi gbufu onye gbagbuo onye kedu ihe na-ese ofu ije maka na ụfọdụ ụmụnna anyị jizi maka na-eji Nnamdi Kanu ụfọdụ bụrụ egbe na-eme ihe ndị ọzọ ụfọdụ jikwa iwe buru egbe sebe na-eji Nnamdi Kanu anyị anwụsị nwụọ mgbe anyị nwụsịsị ala this struggle erigo millions of lives Atiku apụtago Sowore apụtago ezi ụmụnna anyị ndị Igbo jide ebube okpuru ọla nwanne m ezigbo mmadụ na ugbu aka ka anyị jebe na Abuja 28 onye ọbụla bụrụ platform ya bịawa on 20th of this month ị na-abịa rụọ polo see Tinubu ka ọ gbagote gị n'obi ụtọ ise Nnamdi Kanu n'ọrịa na ndịda ụtọ ide ya free Maazị Nnamdi Kanu yiri white polo see ya Tinubu ise Nnamdi Kanu n'obi ya dee ya free Maazị Nnamdi Kanu be on white polo for a peaceful march is our constitutional right. Asị na ihe gburu Aboki nweta ala majeri ihe gburu ala Aji nweta ala majeri n'ọkwa nkwọpịa ihe ji Nnamdi Kanu for years nweta mụ na gị na-abụ ọgwụ na-agwa gị na boss the law of the land je na ọkabas ofu ndị aje negotiate en with ndị na-egbu mmadụ bụ ndị ji nwanne anyị nwoke maka na achọrọ ka Igbo kunye achọrọ ka iku ume good luck Jonathan Ebelechukwu biko kunite daddy the best governor the best president of Nigeria so far unu fokesi chụọ nwanne anyị chia ya ọkụ n'alụ nwunye ya bewa akwa there is God the whole first lady ibe akwa man obodo a dị strong obodo a bụ obodo ya bụ iche ịzọpụta ndị nke gị ị na-afụ ndị nke gị ahụ were okwute na-atụ gị kedu ife anyị ga-eme ife anyị ụgwọ anyị former governor of Enugu State nwanne nwoke gbagotewe ka anyị jee na Abuja on 28th of Gini on 20th of this month nke akwa nke ndị Igbo Keneriks nwanne m odogwu n'Enugu ukwu bịawa ka anyị jee Abuja ihe niile Igbo na-adị mma na-eme ihe Igbo chọrọ anyị na-ekiri ma ndị anyị na-ekiri na fim oge rugo ka anyị firi unu ada nwanne nwaanyị Nkọli nwa Nsụka on 20th bịawa na Abuja ọkwa anyị nwa bụ Igbo asị na ofu mkpụrụ akwa ewepụ na-ewepụgo mmanụ ya o 20th bụ the day o 20th bụ the day
ụmụnna ya niile na-akụ egwu musicians ma ndị mkpọrọ afa ma ndị makpa akpọghọ bịawanụ on 20th nke maka Igbo Sound retired judges bịawanụ nọ ihe niile Anambra jide Ebube Kunie, ihe Ebonyi steeti jide Ebube Kunie, ihe Imo na-abịa jide Ebube Kunie, ọjụzọ Kanu Kunie, asị na okike dị eke n'ụlọ, asị na ekesie na meburu na nwa n'obi ka ije napụtagodo nwanne anyị n'ama ka iburuzie ya nata n'obi ọkwa maka echi sisi nwanne anyị nwoke nọ n'ime aka ọ na-abịa ka ọtụ nwa ọgbanye fụrụ fie n'ime kedu onye ọ nọọla ebe ọkwa maka ọdịmma ndị Igbo na ọdịmma Naijiria as a whole. Ọ bụ na Naijiria dị mma onye ga-na-ekwu negodo ọ bụ na Naijiria dị mma gị onwe gị na-agwa onwe eziokwu independence ka e celebrate mbọsa onwe ya ma na-enwe independent day mkpụrụ ụbọchị onye gara aga onwe ya ma na-enwe ya dị independent day mana ma mgbe anyị nọ village enwe independent day otu anyị esi village jewe Nsụka town goteche ma okpu na-anata goteche ma okpu ino o nwere ihe eji bata ndị na-esoro ndị na-ejewo na village ọ na-anụ ha ọkụ n'obi awa set dem mgbe anyị pere mpe anyị na-aghọta na ndị je nwere ndị ma ọmị ha nwere ego moto enwe ihe dị independent na taa gaa n'ihe niile Igbo jide Ebube taa gaa n'ife niile a na-anụ afa ha Peace Mass Transport mmadụ ka onye isi bịawa na Abuja bịawa na ka ije wunyere nwanne anyị nwoke onye ka mma akpọrapụ ibia Igbo content creator abịa mebe ụnụ ụlọ ke maka maazị Ntu nna Ntu oge elogokwa ka ijewe na Abuja kedu maka nwanne anyị nwoke nke na-enyere anyị aka na m egwuregwu na Ebonyi steeti a na-akpọ Sawa 101 bịawa your voice is needed gbawa dị Igbo content creator video anyị niile ga-abịa adị ka a ga-eme ya ka ụwa niile kirie ya ndị niile na-create content ma freedom fighters nọ n'ala Igbo pụtawanụ a sị na ya kara aka dịrị nwa ngwụrụ pụtanụ ka ije kpọpụta ya ka udo dị maka echi egburu oge ọ bụrụ nwa ka ya egbu egburu oge Monde sitatu ma ọ bụrụ nwa na sitatu ma akpụsị na dị eme agbara gị tọgbọ ya maka nwanne m onye obodo ke maka lọze yuzo ya nkụ pụtanụ onye obodo biko ka anyị chajebe lọze yuzo pụta onye mkpọrọ ya kpụ ibie unu nwere platform which I'm sure Igbo content creators tienu video na platform unu onye ọ na yiri white and white na enu iri white na iri black na ana white apụ see Tinubu na enu ya see Tinubu isi ya jedobe ebe nke Nnamdi Kanu jedobe here ide ya free maazị Nnamdi Kanu on 20th of October onye ka ya rapụ ya mana anyị nwe kidney failure ya tụba ego eje gwọ ọnya iche na onye kara Igwe bụ ike na enu ụmụnna anyị ndị nlụgoro ụlọ ọka tebụl onye na-enweghị ọnụ mmiri na ama ntiwe mkpa ya tụba ego atụkọta ego eje ọgwa 1000 itụnyere njem anyị na-eje gị dabụkwa ije ọkpa gị ga-eso nwanne anyị nwoke mmiri nwere ọkara akwụ ọ ga-erugo ka anyị gbajebe mmiri nwere ọkara akwụ na ịgbalị ya ma o setigo bụrụ ngwongwo gị niile bịawa Abuja kedu maka maazị dibịa oji nkụzi eme ọjị ka anyị jewe na Abuja nke a bụ nke anyị dị ka ọsọ mkpọtụ ka anyị na-eme n'ala Igbo ọ dị ka mkpọtụ afọ m video very dark man merụ mkpọ that I was so mkpọ na m dị disappointed ọ dịka mana for the love nwere ebe ọ nọ onwe onye kala ime mistake eche na vida n'ihe ọ ga-eme ebe isi onye ọbụla let us go ọ bịa ebe akọcha bla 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 na onye aji onye aji ejijide onye ejijide ema na-eji ndị terror why can't you push the movement ebe so were pụtagoro Atiku apụta very dark man but another powerful youth anyị nwere I was waiting on that video for him to say ka anyị chanye na-ejebe na ya nọhọ na Nigeria mana digo na ya abata before them maka na na-abịa afọ ihe ka ubi eme gị ere ọba ihe tago mana ọkirichi ihe onyonyo achọ biko ka very dark man onye ọbụla tag wa very dark man ya tinyela anyị aka I will still do a special video in English language to address him ada amachi ya amacha ihe tago so biko top o bụrụ ngwongwo gị bịawa ayaka ọzọ bụrụ bụrụ iji tag bịawa Abuja kedu maka bishọp na ọzọ bụrụ oge eji amara ihe dịka elu bịawa no that very day ka ijebe nụ ejidere n'onye Igbo asịsị gbuo ya kedu ife mere otege gbuola anyị so ana m ayọ very dark man onye ọbụla na-eru ya nso ya nyere anyị aka na this movement video ahụ ihe na-eche mgbe ozugbo m fụrụ video ntinye mkpụnwụrụ
ihe bụ n'obi m niile bụ gị na ọ ya asị ratel gag ratel ka ọ na-akpọ ndị otu ya aida ratel ọkatel ọ dị ratel family ọkatel family na ya nọ nso mana ka onye ọbụla ti ije nwanne anyị nwoke nọ nso nkwa ka ijebe na Abuja Okongu dibịa ose etienu ihe niile apama TV bịawa na Abuja Chijioke mba na-efo bịawanụ biko Obi Royce onye egwu ka ijewa Abuja onye ka mma kpọrapụta gaba na fancha niile gbuo dike na ọgụ ụnụ gbuo dike na ọgụ ụnụ bosie dike lụ achọwa dike kedu ihe anyị ga-eme ihe eji Nnamdi Kanu nwude gị ma na ọ ya ata gị ka chinchin the only man nọ na prison jide ihe niile nọ na prison ebe ahụ I charge about to court. They detain for more than 5-6 years. Protest for them. Send that their matter to court. They discharge all of them. Did you also have Nnamdi Kanu? Me man only have for common sense. One I work perfect. Kajeven. In Alonso, Rola polo and white polo. Rola white polo boni Alonso. Rola white polo send the Alonia Obana Noginso. Rola white polo. Say Tini Bune ni say Nnamdi Kanu no bulia. Perfect. Oji charge mogo. Unviable transport. Unviable keke. Unviable trailer. No plus dango dene mwezi trailer kita. Ndi wenwe wago nkefa. Kedi ya ineje. Kango geje wabu na ya short robo da adam 20 October. Imana ndi bobo mbato kainene. Imali yeni ni jide bobe buru abiaba. Ndi pastor sign na. Oge set go mbo aja amaru dike. Ka ye putani n'igwe. Gini ka ị na-ekwu? Enwere ihe ọzọ anyị geni n'ụwa na blọkịta anyị nọ. Oguni na nna anụ na abunu nunu ga nkwa ihe ando kan imun ihe alu je hospital go to hospital o ka odere gị na mma o ihe mfugo sin is believing just like nwoke choose driver bụ my post video mun ya na akpa nkata go si buru m na airport na apụta. I was advising him o si mu na eme invite na program ha mere program na Sunday gara aga na onye ogbu ikpuru okwu na onye isi folo ụzọ no nwere ke afọ be ụzọ sinsi nya jema ka ọ ya ka ọ fọwala ụzọ nwe joy ima bụ onye ahụ sị m mba o si no first time onye ahụ bịa choosing. No first time onye ahụ bịa choosing. The first time. Mana na magwa gị na ndị ji unu n'ọrụ n'obodo a unu na-akpọ ha daddy. Mana Ezeaku kwa sisi nwetem ka akugbo mana the reality hit you understand that I love you from the depth of my heart. Unu gwa kita imepe last year August. I mee 1 year anniversary. August ya gara aga. Omena na Healing Hospital Maternity. Recorded 115 children come go na the hospital under 1 year. Nwe onye n'ime ha kwuru 1 kobo ma ndị mo with surgery. Agba na the name let's call what some of our people aware. Mwerike, I don't think we're gonna scare some people because of the brainwash. Na kpori omenana hospital. Maka nobody by the Barnabas hospital. Ana mu free ni. Enwe ike ụmụ anyị dị menwe line from Ogidi to Afigwe to Abaga. Mana kedi anyị jemi onwayo. That hatred atira n'ime towards our culture. Anapu anyị nwa gana sanitize the brain of our people. Embarrass whom you are. Israel embarrass whom they are. They are still practicing their culture today called what? Judaism. China the same thing. Japan the same thing. South Korea the same thing. Ntaya mandiche. No yesi no ofene na ne yantela adoro mabajo nwa. Kunyenu. Bikon. Nka browsing nka na ba afana nye ekwelo. Kele make bube monso. Bube monso ge setigo. Imo obi mma. Kunya. Feni na afa na ni bube monso biko. Reverend fathers nine no na Igbo, you in white and white they want 28 August. The reverend sister nine. Then no dey no they wa Abuja. Ibru reverend father, brother pastor, buru Bible go boss suit they wa Abuja. E-money ka ebe no. Kema ka nwanne nwoke e-money. Kema ka esi nwanne. Bia wan. Aga akpọ na yalo ni. 28 Achọ ka Igbo niile go see Nigeria first stand for Nnamdi Kanu. And my chairman, the whole market no na Igbo. Chairman, you might have no na Igbo to stand for Nnamdi Kanu on 28th of this month for his release. Can we get one of my Monday? Could do na Igbo. When I the whole chairman of whole market no na Igbo to close down their markets on that 28th of October, irrespective of gain. Nike Igbo chafi omonda bugai. That we need Nnamdi Kanu to be free. Makwa target aye monda swawa. Okwendi buwe agari wo.
Kai will know that very day. Man another bomb happening in Igbo Afia man Abuja ma Lagos. Kai making carbon kai. Nkemu kai na zo. 20th of October, can shut all the whole market Igbo na Afia na Nigeria down. Standing for the release of Mathias Ezeaku. Happening in Igbo na Afia. Let it be shut down. That one day I'm on boy. Obra was I answer after that day. Obra is right another on Lagos. Can go get so Lagos the form of Igbo. Lagos the form of Igbo. Alaba International. Owamano name exist. Nadepo Owamano name exist. As Panda Owamano name exist. We want all these business places to be shut down on 20th of October, demanding for release of our own brother. Obuno Nigeria Tonga. Let them release him so that there will be peace in Igbo land. Somebody in Azwaya na Lagos, Imanata Mune Wibenagi. Inatabaga, kidnap okay. Or in the name of an name, now, a way to have a name, no, Macanage Nnamdi Kanu. For the way is running about. Kemaki Nelson. One of the most hard-working men I want to know. Before I soon Abiana, Innocent Motors, because of Abuja. 20th October. He has a solution and planning. Animatia can go ahead, Belle. Ketaka say Belle in Benisimas and can through our practical action. My Bible has never been with us all. The something the boy was an open women who Jibola one William again, Kenko. And yet Bene Benisin and the can. And I gone on for Nisia, and I gone on more Nisia. Ketap again. Kai what a party could make a penny in a high than a miss. But anyway. Who are jogging in him? See boy, I one night corner. Ibo dodo. 20th October Bronda na kwa fa ba ka ina na kai fo so hanwa. Ai chori fu nu ncha niile. Kedu maka nwana Paul Chigbo? O seti. Illegal na toka sugar keta kai ni na Abuja. Please boy platform get that day. I pesa wo yibo mu yibo nko obni chori so. Patawan. Akana Chineke nyere construct oku. As A1. Abu ni nwere go flight bia wa Abuja nwe go moto bia wa Abuja. Ire white n'enu. Black nana. Seti ni bunenu, se Nnamdi Kanu no bulie. They are free Mathias Nnamdi Kanu. Buru Nigeria flag biawa. Ige se Nnamdi Kanu na tini base na blank card. Se anya woni yen. Biawa no. Eche wona no so ndan na afa. Bi ha na mespect ka bia. Once ni wona go flight, we go moto eji Abuja biawa. On 20th October. Okunye Yoruba kuluku a. So when you support Onya also move all the motion. Onya Yoruba koloku a, Onya also move Onya. Mbatiku. So wele koloku, atiku move Onya. Umunem kezi ya ineche. I got up sinda usana Yoruba kablo ha mageje so maka era po man nine okay. Kedi no na Lagos e go na flight ticket. Is Lagos dey Abuja. E kalele. E go na bo man na kwa club. Biano fumbula wepu ne wepu go manu. Biani daye mpa. Makando ge, makando muwa. Makando ani Igbo. Inwe ge rota pola ma lo ti aburi ade wa Abuja da ade. Keke ndi na enwe ho. Ejem China embassy. Day before yesterday. Krikata ndem na embassy. Ekwo ni je na nke na Lagos. Na nke na Lagos ni no na nke Lagos carry madi feel 100 plus of land. Umuna ya na agbap. Ije America enwe Igbo village. Canada enwe Igbo village. London enwe Igbo village. China enwe Igbo village. India enwe area ndị Igbo na anọ. Kedu mgbe oge ebe? Ọkwa mụ na gị ga-edozi anyị Igbo. Onye ga-ekwu onye ga-ekwu. Ọkwa ncha ga-anwụ anwụ. So sị m na ya bụ na wakpụrụ n'eziokwu n'ihe ọ bụla ị na-eme. Mụ na gị na-eme ka emeje eziokwu sogide gị timmelie gị. Ndo ihe Ezeaku ka ji dị ndụ today. Ha chụgo m n'ụdọ ọbụla. You men you woman can say what to maka na ekwu eziokwu. We say ni prove I'm wrong with evidence. Go see eziokwu nne. My own agitation is very simple. Prove me wrong with evidence and facts. I'll stop it. Because if I continue preaching what I'm preaching, why you have evidence and fact, that means I'm misleading people. But once I'm preaching, you have no evidence to shut me down, to shut me up. Brother, you are the one misleading people. Ndo men na go on for gotcha off. Ndi dibia una watch na ogwu. Ndo ko na ekpechi na ekpere. Oge rugo na ka nche ni na join na okpa. Iweta okpa gị nweta. Ka ije wa Abuja. Ka ofoni na ekpere ni na ha ekpere bịa na mmezu. Echem na so chụọ mmadụ na mba gbanata be nne. Ọsọ chụọ gị na mba kịta na Igbo bike ya gbanata.
na nwanne nwoke si Malaysia nata go m tipa 12 ọzọ dị don go m tipa 12 once ụgwọ cash na ọkpa ya na-abụ ka agbajisiri ọkpa eburu ya gbajisi ya ọkpa ya na napụ ihe o nwere eche na asị na ọsọ chụwa mmadụ n'ezi ọ natabe nne enwekwa emechi bịa ka n'Igbo ji oyi Nnamdi Kanu pụta imazie na ihe ọbụla na-ebụzi aghara na-eme na Igbo na ndị achụ na ndị abụzi ndị nwere obodo ọbụla ga-abịa jide freedom fighter isi ha ayara inwe masị isi ga-ebu egbe anywhere in the world. Obodo ọbụla ihe ọbụla na-eme eme ijidere na onye isi fa ndị na-eso ya n'azụ ga-pick up ndị ama ji nwe ga-ebu egbe ha jeburu egbe na ngwa ga-ezo ihe niile na-eme na Igbo some people nọ somewhere na sponsor ya ka ọ na-eme Igbo adịgo n'otu ndị ugwu chọọ ka ọ dị na ana m agwa gị eziokwu amụ na akpa ha obi dị ha mma ọ bụrụ Tinubu ji Nnamdi Kanu Tinubu enwe dị time